wrong with you teachers? I don't want peace. I want problems. Igbo ndị ọma njem ọnụ, ihe oge ya ruru bụ akụkọ ụwa. Ọmụ bụ ọkọ akụkọ Nnụnụ TV and Comedy. Mgbatọ ntị n'ala ka ị nụrụ okwu ghọrọ anyị isi akụkọ. Gọọmenti etiti ala anyị a ekwuola na ofu ihe chere aka mgba n'iru bụ efu na abara amụma ma megide agụrụ nke dị n'obodo anyị bụ Nigeria. Ọ gara n'iru wee kwuo nke a oge yi na ndị na-akọ ugbo nwere mkpakarịta ụbụbọ na gọọmenti hazụ nke dị n'etiti ala anyị a. O kwuru nke a sị na na gọọmenti ya enwe nnọọ ihe ọ na-afụ karịsịa abụrụ na eburu agha ma bugide agụrụ nke na-akpagharị n'ime obodo anyị nakwa ihe a ga-eme ịfụ na ndị na-akọ ugbo kọtara nri ọfụma n'ala anyị a. Oge o kwuru siri nke a, ọ gara n'iru wee jụọ ụfọdụ n'ime ha ajụjụ na ha kwụrụ n'ụkwụ ha na-abụọ wee ji ọnụ ha kwuo ihe chere ha aka mgba n'iru ebe ha na-ade akọ ugbo. Ebe ụfọdụ gara n'iru wee kwuo sị na ofu ihe na-echere nnọọ ha aka mgba n'iru bụ na o nwere ndị na-eji egbe aga were na-eyi ihe egwu ma na-eyiji aha ụjọ, na ha na-agakwa n'iru wee na-egbu ọtụtụ n'ime ha ebe ha na-akọ ugbo, na ọ bụrụgo ore nnọọ sọsọ egwu bụ ihe dịzi ha n'ahụ. Ebe ụfọdụ wee gara n'iru wee kwuo sị na ụfọdụ ụmụ ndị nwunye ha nakwa ụmụaka ha ndị nwaanyị bụ nke a na-awakpo n'ike ebe ha na-akọ ugbo. Ebe ọtụtụ gara nnọọ n'iru wee kwukwa ọtụtụ ihe dị iche iche bụ ihe chere ha aka mgba n'iru. Ebe a ka gọọmenti etitala anyị na ya gọọmenti ya ga-aga n'iru wee gbaa mbọ ịfụ na e nyere ya ezi nchekwaba ebe ha na-akọ ugbo ma nyekwa ha fatịlaịza ịfụ na ha gara n'ugbo ma kọpụta ihe a na-eri. Ndị ọma njem ọnụ, ebe a ka akụkọ anyị ga-abịa n'isi njedebe.